Even JPAC is no more talking about this arrest. JPAC is no more talking about Oge. A lot of people back it up. But when they hold to that, when we say, what a time. How can some people have this kind of time? Time when they waste. When people like us say, and we're enough. And we're not enough, for God's sake, to even finish some of the personal engagements in Megasale. Oh, time. Either I buy camera every morning, every afternoon, every night. Ogechi Njaka Wesenga, Ogechi Njaka Wesenga, Ogechi Njaka Wemenga, Ogechi Njaka Wemenga. Ine piogale ka monitoring spirit. E bo una ifla buy camera against Ogechi e appear there. Condition is so pathetic that na mmadụ nwere ike ịnọrọ na Facebook here na likwulu another thing. Emabata, how is Oge? Let me make it very clear to you people. Ogechi Njaka is my sister and my friend. Any personal issue with her, you should go and settle it with her. It has nothing to do with me. And anywhere, as my friend, Enwelu need that I will lend her my help, I will not hesitate, except if it's not what I can do. I want to make it clear to you so that you can understand. Stop coming to my page to constitute nuisance. Gawana page yeba hono manebe onu na-eme ife ahụ onu na-eme. Jenu mewe ye dia. Don't come to my page. Don't come to my page. When if you know my page, my page is not for you. My page is not for you. Because half of Monday as you get back out now. Why are you backing out? No, one day Ogechi where natawa. Na happiness and excited in the Namufloge live. I've been talking with Oge for a long time. I've not seen her live. In a sim Nanya Fulu Gaya Yolugo. Anafugo, thank you very much. Shinwike, Dalo Hinde, Napostano. Mana, why would you wolo majority of Nda Nobudo Wunde? Some of these our brothers Nobudo. Is that even how jobless some of you do? You want to go? Is that how jobless some of you do? Can you be better with you mostly? Nde Nobudo you Wunde Wumelu time now. Ogechi Njaka say, is that how jobless some of you do n'obodo iwe ba ahụ nọ? Nna ụfọdụ n'ime unu need go ka emelu unu ọnọdụ go nnata Nigeria ebe ahụ. Unu bata ebe na abịa do busy, get ya engaged with something too serious. Because onye comment kwa nonsense ije mepee ye. Ọwụrụ obodo iwo ka ọ nọ. Onye comment kwa nonsense ije mepee ye. Ọwụrụ obodo iwo ka ọ nọ. And that is the same thing ha na-eme during the time of Matthias. Eva, kedu ife ana m ajụ na ajụjụ wee si unu ụfọdụ ụmụnna ya n'obodo oyiwo ụna adụdụ so jobless. Ụfọdụ n'ime ụnụ ụna adụdụ so jobless that na nwere something do reasonable. Ụfọdụ n'ime ụnụ fụrụ ụnụ ya engage ụnụ no and epụta ụmụ nwoke no wonder Ogechi ji akpụ na ụmụ nwoke amụ mmiri. No wonder o ji akpụ na ụmụ nwoke amụ mmiri because of course ọ dị nke ife ụnụ I think na ife ụnụ because I can't see how I can devote my time to come on Facebook or one can not kitty na Facebook. You know, recruit anybody. The worst part is that anybody who chooses not to align with you people, anybody who chooses not to reason with you people becomes your enemy automatically. Kunya na your enemy. Henceforth, name program that has nothing to do with Ogechi. You wait whatever we say Ogechi Njaka say blocking immediately. A block of mad na page ya that don't care anything. In case if you don't know. Or don't care anything. I have not seen you living a life fully different from Ogechi in a condemn. I have not seen you. It is more like onye na-ezuohi na Ọnịcha. Ịpụta na condemn onye na-ezuohi na Abakaliki. Ọ na abụ ndị ohi. So ịchọzie jezie no ọgụ ndị ohi onye zuwuru ibe
Nyana uo. What I go? Before my block, Shibo Ofodile, you have been fighting to protect a lot of people, including Mirabel. May your daughters be like Mirabel. Shineke ye me bele. Okay, man, deni na ho ne just short to have video. Jene let's say on Facebook. You will bear daughters that will behave worse than them. That is number one. That is number one. Then some of these guys not on Facebook and dignity you will bear umumoke that will be worse than them. Let me see how you are going to manage to cope with them. Before then, off you go. So, why are you doing the same thing? In fact, I have asked this question all over and all over again. Ogechi deserve because none are in the matter. Some of you emegi fedu worthy enough for me to come and arrest you. Are you not aware? I mean, Mirabel, I saw Mirabel na nuko and the mmepe inbox me back eta. Ifebe otetarola no toto. Onwehi for home in a chat that lasted more than 20-something minutes to 30 minutes. I read it out without omitting any single thing. So, all ne insult na exchange words is enough for me to put somebody behind bars. Ikuru maka munkuo maka. Keri ife Jimmy the petition immediately in Ukweba. Tiego, wonu mi rabe debe dia. Ofuko ona do. What are you even? So, all one Polomonyohi Mboga Kuna or Nepolomo Boomman Mbogo Yento. Kerifish or Kamana Ujebaga. A short can be approved one Kimkurumakayo. Ye prove in Kikurumacam. It is very simple. That is number one. Now, I say na Interpol na chom mad. That defamation case ka Interpol na chom mad. It is a common sense. What I go? So some of you just put church without having sense or without a way. But I have tried to tell you people that Ogechi was my sister, outside my sister, Ogechi was my friend. If you are waiting for me to wake up tomorrow and deny her, you are making the greatest mistake of your life. Hey, rather, Ogechi me if I'm correct in way. A woman phone I will pick up my phone and call her and correct her. That is the only thing I owe her. Nime namu ye pick my phone or ye correct here. I cannot still live her life for her because she cannot live my own life for me. You want to go? Then we go Shkumalaki. Please, if I will marry tomorrow, bring your sister to do same Ogechi is doing. Bring your brothers and your sisters to do the same thing. Since you only see things from one side. Eh? I have tried everything possible to explain to you people that now the same thing Ogechi neme. Kandenya neme. So it's not dunjo man and kefa neme dunjo. Yes. Malun nanke ha neme dunjo. If you come to my Facebook again to come, I will block you immediately. You will get out of my page. Hey, what I go? Some of you do very useless. Let me use that word. Some of you do even more useless than some of these people. Some of you like home training. Some of you see from a dirty background to web start. I am sorry to use such words, but your attitude and how you behave online shows it all. In Ogechi, Kibelo Ogechi, Bupu,
because of the same thing in a me. Because of the same thing in a me. Eh? Tell me what is different. Ogechi na ondem galala imepe na account oye ikpu onye nka wori na abagari. The same thing is in Ogechi na eme na like here. Ogechi na akpari mmadụ kpari ya family go na mmadụ kwugari galala ma ebe a esi go no mewo nne nna na nka me nka. Is it not the same thing that you are doing? Eh? Is it not the same thing that you are doing? You want to go? Is it not the same thing that you are doing? Ife na-ewu na iwe ewu ama ife na-ewu na iwe ama ife na-ewu na iwe enid ho nka ngwa ụnụ Ogechi agbago ụnụ 100-0 Ogechi agbago ụnụ 100-0. It is a reality some of you will still live to accept. You want to go? It is a reality that some of you will live to accept. Eh? It is a reality that some of you will live to accept. Ogechi come to Nigeria. Ogechi can never come to Nigeria. Ogechi died you people and she came to Nigeria. Eh? She came to Nigeria against noise nile and ranting nile uneme na Facebook. When she came to Nigeria, your ranting continued. Ogechi no America, Ogechi can Nigeria. E can na Nigeria. Good Ogechi no na Nigeria. E can na Facebook. No papa. She has taken the battle to your doorstep. E can na Facebook. No papa. So, why will I doubt it when you people are making it look like when men can sit down from morning till night to discuss about a woman, when men can come out boldly, put all the armor to fight a woman as if they are fighting a man, and yet it doesn't look like they are even going anywhere defeating that woman. Even if Ogechi enter Kirikiri tomorrow, you people cannot change the fact. Look, let me tell you, Osama bin Laden abụla ezigbo mmadụ. O mere America wee chọgharị Osama bin Laden wee gbuo Osama bin Laden after how many years? After of Osama bin Laden can never be wiped out in America, because America, Ugochukwu Male, are you supporting her with my full chest? Ugochukwu Malaki, with my full chest. For as long as you don't want to condemn those people, hello Ogechi, na Facebook, I am supporting her with my full chest. You have to deal with it. Yes, you have to deal with it. Yes. Are you supporting her? Eh? How many times have you gotten up to condemn all those people who Ogechi na made this thing on Facebook? But when they use this kind of words, when they use against this woman, when they make never, okay, Ogechi, it's wrong. Why you hear me fedo to her? Name me fedo to her. Emesine, okuga say to her for strength. Because can even na ori akuna, ona akpozi na akuna. Can even na ori onyohi, ona akpozi na onyohi. Can even nekulu na omolo imbecile, ona akpozi na ya. Can even nekulu na no melimpaya nka. Una emesine. How many times have you gotten up to condemn those people? And I ask him, are you supporting her? So if you are supporting those people, what problem do you have if I say that I'm supporting her? With my full chest. You have to deal with it. It is a reality you have to deal with. Gossiping like women. I say, my dear, call a spade the space. Stop supporting evil. Why is it if not support? I will marry evil and support. Benson don because nda na FM the agree emoji. Una react is na happen. Onye nchori iwopu nya. You don't need to react to comment mmadụ. Don't react to comment anybody. Happen yeah. Onye mfiru na comment here do well enough. Ewopu nya immediately. You ought to go. Ewopu nya immediately. Ndala. Jobless people. For over 7 years couldn't work at a time. They follow on our 100-0. Common sense on our na this lady is playing with you people. Common sense on our na this woman Jono keep unu busy for over how many years? On na agba kiti. Eh? Ina ashu onye gburu mmadụ. No lebe ina ashu onye gburu mmadụ.
gbuo mmadụ ị ka na-akọndemu onye ahụ gburu mmadụ ị na-achụ ị na-achụ mmadụ na ogburu mmadụ nọrọ ebe ahụ ị na-achụ onye gburu mmadụ na-egbu mmadụ one ma one ka nwụọ ọnụ iji akọndemu na onye ahụ gburu mmadụ. The moment ị gburu mmadụ ebe ị na-achụ onye gburu mmadụ ịdụgo as guilty as onye ị na-achụ. Were ka anyị akọwara ụnụ ya ma because na some of you lack a sense. Ụfọdụ n'ime unu enwe brain. So I won't even expect you people to comprehend with what I am saying. Ịghọtago ka m bido ka mkpa n'isi ka mkpa n'isi ka ịkpa n'isi a sị na ịkpa n'isi ka ije na mmụọ. Ịkpa n'isi ka ije na mmụọ. Okay, enwere m Juliet, off you go. O nwere onye ọzọ. Okay, ejai ka obi ekwe, off you go. Hey. Can another person? Okay, ka isi godo etu a na-aga. Ịghọtago? Una na-amịghalị na pages ndị mmadụ na-amịgharị. Ogechi nọ na Amerịka, ụnụ na-achụgharị ya na Amerịka, osi Amerịka bata Naijiria ka na-enye unu sleepless night na Amerịka. Mba mma hapụ kịta ọka nọlụ na Naijiria ka na-akpụgharị unu na Naijiria. Unu nwee got ịpụta na Facebook eziga where is your sister nwoke bụ amụ. Ogosibo unu na nwoke bụ amụ. Ogosibo unu na nwoke bụ amụ ka ọwụ. Ọ batakwa na Nigeria since over how long na ọkwa na Nigeria na-akpụgharịkwa unu gosikwa unu how sophisticated ọdụ karịa unu ka nwee chie m ịpụta na Facebook na-ekwu okwu ịmakwa na ọ bụrụ mmụọ na-emechie m ọnụ aka n'ọnụ pim. I will be watching. Let me know what is happening. I will just be observing. Mana, some of you in your constant urge for vengeance, in your even vengeance for something you know nothing about, in a misbehave, see, you won't know that in a misbehave. In a misbehave, a young man in a misbehave. Yeah? All bolo na na comment section me again even na-ekwu okwu another thing because ngwa na onwe ewu Ogechi morning, Ogechi afternoon, Ogechi night. Go Ogechi morning, Ogechi afternoon, Ogechi night. Mana ebe na my comment section ebe mụnwa wepụta time we na-discuss about another thing. Iwe bịa ba ho we wuru Ogechi si Ogechi jigara sị ka ị bịara ikwu a block wongo ị bịa na page ị bịa gocha asịrị aya da akụ asịrị na page ya jee na page si ebe ahụ unu na-eje akụ asịrị ebe unu proof go n'ifere ahụ eme unu. I don't know. Sometimes I don't know. And let me tell you, Opana, Opogo, Bulu, Yebu, Ntineshie. Opana, Opoko Bulu, Ntineshie. He who the gods want to destroy, they will first monya hunya hana wiala. And that is what I see in the behavior of some of you. You want to go? That is, unless you are permanently disgraced, unless you permanently receive that slap on your face, you cannot rest. I know you cannot rest. Some people, even when it is obvious that they are losing the battle, they will still choose to fight that battle with the last drop of Obalaha. You cannot say, may expect to say God bless you. And when people will that tolerance, may go he has so God bless you. But everybody, how then do you react when you first I don't. How can you become angry? Dominic, look at you.
Ogechi na ebe ọ nọ na-eriri akpụ, nọ ebe ọ nọ na-eri fried rice, nọ ebe ọ nọ na-enwela aṅụrị. Ijele na ọ na detention na language, nọ ebe a ejego m mmemme nke izi bata lie ife ahụ ndụ mba, ị na-asị m until Ijele do free from detention you will not rest. Is ọ bụla amamife ka ọ na-amahụ, amamife ka ị mahụ, because njerigoro na bed m ọkụdụ agbaghị m AC na-alahụrụ onwe m ụla, kelee ebe rest ahụ m enweghị isi wee bụ ka for the fact that na m kipụrụ busy ebi ebe a nọrụ ka okpo hia na-ege ntị ife m na-ekwu na atọmentị gị ị na-elu. You have a lot of things bothering you. Ogechi na-achụ ka ijideta ya n'aka. Yes, Ijele ị na-enyere mkpọtụ, Ijele apụtabụghị. Ijele ị na-enyere mkpọtụ, Ijele apụtabụghị. I still keep well busy here. And already here now watch him, even when you don't like what I am doing. So Munayo, who is restless? No katona ni kuweri kande buwarisi. Or rather than kuweri kande buwarisi. Munayo kwenye mwere. If you can see where the last year, but you're not back for Saturday. If you can see, they can see where the last you. She's not back for Saturday. Where you put even neku. You will not have rest. Which rest are you talking about? Which rest are you talking about? The kind of rest Ijele na-enwe. Was that not how you people misled Ijele? You misled Ijele because n'ikwu eziokwu aha ekwu na-eme. You people can never say the truth. You can never say the truth. Ijele no open efa against Zion ministry, Evangelist Ebukobi, who never responded to him for one day. All of you no na akụrụ ya aka. But unu chọrọ ka unu bepụta isi Ogechi for responding to somebody kpọrọ ya afa, ọkpọkwanụ onye ahụ afa. Yeah? Is that not how ignorant some of you can be? Sometimes nne n'ụfọdụ ndị amụrụ m ife mmadụ ekwu but ụfọdụ ndị mmadụ woo ike ka ha mma. Ana m agwa gị eziokwu. I have studied this case wee bịa with only one conclusion. But Ogechi kwụ wee pụta ndị niile ha na Ogechi nwee problem ha ebe a. Give all of them counsel. No only if you only a counselor. Give all of them your wise counsel. Advise them, condemn them where necessary. If you are a peaceful person, make peace. Kudo n'ime ha. But the moment he decided in onye kwalo rien say the right, man onye siri ibe ya alagba wo ye the wrong. Ime ọ na-ema ife. Ngo will problem self. Not even these two people. Ngo with the problem. Yes. Imadisi people are bad. What is good for the goose is good for the gander. There's no difference. There's no difference. So in olo, in a condemn onye sira ala bawu, man onye siri riense, in a Koreaka, riens ierimunse. Ierimunse. Iyerimu nse ngwa na justify onye siri mmadụ rie nse. Iyerimu nse ili nse na ala ịgba mmadụ ọ ofife ka ọwụ onye na-eri nsi isi adịghị mma mana onye ka agụrụ mmadụ onye ahụ gwagwarụ ịbaba mba so ịmalụ na ịgọgwara ya adụghị mma ihe akụ ndị onye gwara dị iyi agụ ụna na-agbagharị tikiti na-anụ ife enweghị isi. I've taken time to study all these things. Mmechakwa yusukwa m nke JPAC na Ogechi. During that period, Ogechi na-agọ JPAC iyi. JPAC na-agọ Ogechi iyi. Ogechi nwere a lot of things or alleged against JPAC. JPAC nwere a lot of things or alleged against Ogechi. Ịkwụwa ha na-abụkwa ha proof wo ifu nukwuru. Ikekwe ka ha na-abụ nwere onye ji proof. Ikekwe nwe onye jiri proof n'ime ha. So, how can you crucify one person? I am asking you. I am asking you.
You are only taking side. You are only taking side. Now, problem is that you want me to come and take your own side, which I don't want to do in a wee way. You want me to come and take your own side of even when I chose to do other things, because you want to drag me into your mess. Some of you has been in this mess of Ogechi tormenting you people since over how many years? You want me to come and join in your misery. You want me to come and join to take part of this torment on our torment. I cannot do that. Malaki, thank you very much for bringing the name of Anambra State into you. In fact, thank you very much for making us proud in Anambra State. Thank you very much for making us proud in Anambra State. Yes, this Ogechi is bringing the name of Anambra people to go to nothing. Thank you very much. You are making us proud. We have seen a lot of things he may go to make us proud and put our name on the world map. Yes, Dalu hinne Chukwu gozie you. Iye mekari oni imegoro eme. Dalu hinne mapu chefuo. Dalu hinne mapu chefuo. Because some of you are actually suffering. Imagine being in a bondage for over how many years? Imagine being in a bondage for over how many years? We are Matthias, we are questioning Matthias, but Matthias can never give me sleepless night into in fact, when I on my camera and I talk about Matthias, the moment I drop it, I focus on other things. But some of you with so much time, yeah? So much time. If you know Ogechi na JPAC na-enwe Ogechi na-akpọ JPAC na-akpọ Ogechi ha na-abụ na-akọ ọnụ. Ogechi allege some things against JPAC allege some things against Ogechi. A support what JPAC mụ akwụrụ side Ogechi inwe problem sị na ma ha ekwu eziokwu ngụmụ ị na-ekwu eziokwu ọnwụ na ị na-ekwu eziokwu ihe agba ndị na-asị Ogechi na-ewu akwụ na Chicago unu edine dane ego ole ka unu nyere ụbọchị unu dị na-eri ihe ajụ ha ajụjụ ha but you don't care for as long as no Ogechi ka a na-ebo ife niile a you don't care. The only problem in when she opened her mouth to talk and don't yet instead of supporting either of them, condemn that act which both of them are doing. Condemn that act. By condemning that action or that act, you have addressed two of them. And if you want to go personal, condemn two of them, call their names and condemn their actions. Tell them the right thing to do. Or carry hate to her. In or go. It doesn't matter the reason for that fight. Fighting is fighting. It doesn't matter the reason for that fight. So you have to condemn in or go. You don't have to say, Nemeka had the right by Emma John Ola, T.A.F. Mana, she goes here the wrong by Emma Favola, T.A.F. On all the same Mola and Itife came in these two cases. Two of them were the same damage. So, Kerime Batari Juwe support Unkofonye, condemn Unkonyo. You love this person and you hate the other person. I don't have a problem with that. But don't forget that we must not all love the same person and we must not all hate the same person. Or if now we fetish between one. So even a way even no. Wo nama abata on a side you know. I can't do that. Ebo Lilanya Jerima rest na classic munish go eba make a we do a lot of things. Did you condemn him for one day? Well, no, my brother, you went too far.
Did you condemn him? Anything capable of Ogechi Ogechi tie behind the bar or Toyenga or Boyebo is support or yet because he hated Ogechi. And when no nya hair like it, I like it. Yeah. If you know, you got to go. So that is where ofoduni mu na enwe brain, man. Unu che unu we brain. Unu wole emotion and sentiment. Una bata in a sensitive matter like this. Pu bata ma no gba agala na etiti umunna ayi. Obosi unu ya anwu nke ya awu nu mu. Ogbata ogba nya obido na your side we kwalo, we fuka damage asi ado. We fuka damage asi ado. Amalugom if paparo na since njuwe bata na Facebook, I've refused you people toiling me around this because I've watched what is happening at this Facebook and that's why whether the even will make sense to you or not, I rather choose to stand there. If I am correcting anything, I will stand there and correct that thing. Moving away from there, you people will mess up that person. Look at what you people did to JPAC. You reduce that young man to zero. Look at what you people did to Olilanya. You reduce Olilanya to zero. Why if you choka unu mezu go am hapu unu menya Chineke ayekwe jenu no work ahụ unu na anụ na pages ahụ unu na anụ buru na esi na my page pụọ mana onwekwa ife dum chi ikwu okwu I will say my opinion and then will right ikwu my opinion ịghọtago n'ife ruolu n'ugbo analyze about the case ogwewuru n'ọnụ ọnụ kwo ka akọlọ ọnụ ka akọrọ ịkọrọ ma ọnụ nke gwara ịchọzie ka igosi nne nwe power. The best way to show na onye kpọrọ iyi it wrong is by keeping your mouth shut. The best way to show na mmadụ accuse you wrongly is by not accusing that person at all. If you want to demand somebody to prove allegation somebody nyere bino, do not even level anyone against Onya. It is not difficult and it is not a rocket science. Otherwise, you may want to manipulate all of us with your emotion, which people like me will constantly resist. I will resist it. Ogechi may not be a saint. The people you are fighting to defend or protect, they are not saints either. Yes, I had an encounter with Mirabel. If you see no apota, if you see no apota, she did not even hide it in Upo. She was exhibiting the okay. Then I say, Nama muta mwadu koge. Ono ya muta mwadu ka Mirabel. I want to see how you are going to handle her. I want to see how you are going to handle that lady. The worst part is that only take your side. David Bryan arrested that no na chosinsi. We always go get arrest. Ogechi kono na chokono arrest ya since over how many years? Ona arrest him we. Or more ways to go get arrest. Okay, we will confirm Obo. Confirm Obo. Sent. You know she's not a saint. Saint Michael. Saint David Brown. You know she's not a saint. And J. Michael. Onye nsọ eduru nsọ ngozi iwu ngozi iwu anointing ebe ahụ ị nọkịta ị na-amụke ka kpakpando ị na-achọ ndị wu sent na ndị ahụ sent ị ya amụta mmadụ ka na na-epiugharị na-achọsọ ndị unu ya erekrut ebele emewuolu ndị unu na-amanipulate ife all that woman unu na-amanipulate all that woman unu na-amanipulate ka ebele na-emelu ọ bụrụ ife some of you bịa ka unu mee njụ na unu aya eme so onye chọrọ ka unu manipulate ye unu na-amanipulate ye ọ bụrụ mmụ ka unu ya manipulate because Adam old enough to know the truth. Adam old enough to know the truth. Mpụta ebe okwu na-ese o wee were na kara mmadụ na anụ ọgụ onye ahụ wee bunye bọtụl wee pịawa bọtụl iwe jebute mma kedu ife na-ese mpụtagodo edebegodo m ụnụ na-abụ bifo m ekpere ụnụ na-abụ ikpe
I condemn godu mono for ije bute ngwa eji anụ ọgụ ụnụ ahụ ewela aka n'ụba mmasị onye mma nwaanyị iji jebute mma hapụ onye jebute bọtụl maka na bọtụl a eji enwewu mmadụ mma a eji egbu mmadụ I am trying now to explain better to ụfọdụ ụnụ nwere ọgwụgwọ na ụnụ amaghị eziokwu. The only thing is that you have taken your side and you hate this person no matter the kind of message that is coming from this side. You will never hear until your bitterness consume you. Pata pata. Eji wee sị na ọkụkọ ntị ike. Na ọkụkọ ntị ike ya n'ife n'ite ofe. Ọkụkọ ntị ike ya n'ife n'ite ofe. Isi ya elu ho n'ime ite ofe ọha n'ife. Ọkụkọ ntị ike ya n'ife n'ime ite ofe. Epụta ebe mmadụ na-abụ na anụ ọgụ. Ewee ghara ọgụ eji aka anụ. Onye a wee lachapụ ọsọ wee jebute mma. Onye a wee lachapụ ọsọ wee jebute bọtụl. Kama ị ya condemn the act of ha nwee ije bute ife do capable of igbu mmadụ. Justify ya ofu onye condemn onye nke ọzọ. Anyị ejechọghị ife n'isi. Ife ka anyị ejechọghị n'isi. Hịrị anyị nọ nso jee jụọ ya ụmụnna ya. Ọkwa inwekwa chairman ụmụnna. Ya na lụta ata jee jụọ ya chairman ụmụnna ya. Ejụchazie ya send ya inbox ka on block ọ. Yotago ejụchazie chairman ụmụnna ụnụ bịa inbox zie nsị na ejuge na confirm luge ka mbeze on block ọ. Unu nọkata ị na-eheti onye kwụ na ya anụbụghị ọgụ. Ọrụ n'iwu na ụfọdụ n'ime ụlọ wulu chief judge ụnụ ya atụkata mmadụ nga out of emotion and sentiment. Ụnụ ana atụ mmadụ nga instead of you to look at the fact. Ọpụtago instead of you to look at the fact and be factual, you're not sentimental. You even have problem with me and Ogechi. It's a picture. When why young na ifulu why after a long time. You even have a problem with that. You have a problem no Ogechi bialu event na newi. I feel each other. Each other for you be maka oge amu ahụ na amu wife na eweghị iwe. Aṅụrị ya ha ị na-enwelu ebe a wife na afụghị ụfụ. Ese na ha amosu ka ewu. Ese na ha amosu na ịghọ witch. Ebe obi aṅụrị mmadụ na-afụghị ụfụ. Mfụ Ogechi agbafere m si pụọ ebe a achọrọ m ịfụghị ebe a si ebe a pụọ. Okay, Evaristus Ife Sinachi, let me reply to your message. Ki wee ghọta reason nji wee gwa na condemning the act itself is better than taking side. Because mgbe ahụ ị na-achọ ka ị take a side, you are being emotional and you are bringing in sentiment. Yes. Now, Eziokwu Global TV. Mba. Keludari your comment. Achọrọ m egwe. Ke comment ga achọrọ m egwe because ana m prefer onye ya bịa dey something rather than maybe ebe a na-ede nonsense. Anyị enwe sense. Ịghọtago? O nwere comment m chọrọ ego. Okay. Eziokwu Global TV. Oh, ndo ke kwa comment ya japo. Okay, Eziokwu, I am your fan of the truth. Oge went far, involving some innocent people because she wants JPAC, good friends, to hate him. Now, let me tell you something. Kiwe Marana, judging with emotion and sentiment is not good.
mgbe ọgụ a na-aga n'iru, JPAC is sensing that the people who may expect to join him and fight Ogechi, that they are not coming forth. He came for me, he went for Ijowa. Odalu Igwe Credo Tipia, Odalu Desi Empire Tipia Die, Odalu Igwe, Tipia Igwe, Ineke Pontio. All these people shall because we refused to join him. Can you tell me our crime against him? Can you tell me our crime against him? Can you find me? Can you find me, my brother? I like it. It's hard to think. I will make a Gabaniru. Yes. The only problem here is that Abolom Bebioko and the Jowa Abole Fanyoba and the Desert Empire Abolo Aqua Makanandeni no Gechi Polum will ego Manandeni the JPAC Polum will ego. So nobody should even consider every single thing JPAC said about Ebigwe. Let me talk about Ebigwe. Ononihu camera accuse Ebigwe upon no man Ebigwe na no one. No maze. Onoro na camera accuse Ebigwe of identity munye mado. Accuse Ebigwe of all manner of things without minding Ebigwe with family. So Kelife emye oji na kelu emye. Can you tell me his aim? If una reason nji we sego. Ikporu JPAC idebe. Ikporu Ogechi idebe. Iwe gwa ha. No na ka anu ogu a personally. Happy ikpobata nde no ilu onwe fa. Ina got even na ekuketa. You cannot condemn one and leave the other. That is where I say no. And I stand by that. You can, I am not against you condemning Ogechi. You can condemn Ogechi. But the problem is that you cannot condemn Ogechi for doing the same thing that JPAC did. It's not possible. I can't accept that. I would rather tell you, stand there, let me stand here. But if you want us to come to the reality of this case, I will tell you that Ogechi is as guilty as JPAC is. And JPAC is as guilty as Ogechi is. Because they both did the same thing against each other. Now, you will bring them together. You will caution them against another person. Then you will make peace between them. That's here. Or sentimental. You are being emotional. You are fighting the battle for the rich. Yes, that is what you are doing. You are fighting the battle for the rich. Bebioko has all the money in this world to fight his cause. If he is not as aggressive as most of us here, then tell me, can you have a problem now? Akokoko has everything it takes to speak out for himself. The same thing with every other person Apollo. But the only problem is that somebody like me, somebody like Ijowa, somebody like Desert Empire, somebody like Igwe Credo, somebody like Kelafe, somebody like Kelafe, Igwe Makonya collected. In fact, a lot of people collected. Even Ugo, Ogechi collected overdose. They even threw stone to a lot of people, which I don't want to call their names here. All those people collected, but a Jerome police yaga, a home convoy, a home factory scattered here and there. We demand the same justice in our Sotalu Bebiokofa. Yes, because we were all people different, separate from problem, but they all brought all of us into it. So you can only caution two of them. You cannot take side. You cannot be fighting for injustice. You cannot. You cannot. You cannot be shouting for injustice. Shout here.
na onye ajighị ụgwọ, na onye ajighị 50,000, na onye ajighị 50,000. Ewedesie kpụta onye ajighị 50,000 wọsị kere ife kpatalụ n'iji onye a 50,000 ịchọghị ịkwụ ya. Ị na je 50,000 last month eju na ihe enye onye a wee bịara o wee sị ọ na-ekwu na mụ na je 50,000 last month achọrọ m inye ihe. Whereas na ọ na je 50,000 5 months ago jụọ ya na onye go nye ya. Okwu kịta obi bụ onwe ọkwọdụrụ ka agbara ya na ị na jem 5 months ago feel na me demandịrọ na me nwere right ịbịa ask for nke na jem nje mara nke gị ịchọzie ka ịgwa m na nke gị ụdụ as important to you etu nke mesi ụdị important to me ịmọrọ na aghụghọ ka ọwụ jụọ na onwe gị ajụjụ a na you will arrive at ebe m na-eche. So for the fact that some of you don't want to tell yourselves the truth, stop coming to my inbox, stop coming to my comment section for your own good. Those people you are supporting are not sent. Those people parading Ogechi for sharing Otonde Mado are busy sharing Otonde Mado, including nke ha perceived to be Ogechi. How do you want me now to condemn Ogechi openly n'ihu mmadụ niile without condemning those people? Now, if I bring those people on Facebook, can condemn her. But the difference there is that Ogechi is my friend. I can easily pick up my phone, call Ogechi, and discuss things with her. If you expect me to bring it on Facebook here, you are joking. You are joking. If I can communicate with somebody, why will I choose to address that person through Facebook when I can easily open up a conversation between Munonya? You simply want me to come and that is why in Juwegana during the time of Ifanyoba, I knew what they wanted. They are not seeking justice for Ifanyoba. That is not how much they love that man. Say something good about that man, they will come and criticize it. They will even come and level Okutopa allegation carrying Ogechi or Nisie. They simply want me to come out on Facebook and identify so that they will use it clearly to say, yes, Eziokwu now versus Ogechi. Wisdom is profitable to direct. They are not against that act itself, but they are against the person who committed that act. They are not even targeting that person to correct that Ifahokulu, but they are targeting that person to have an opportunity to otherwise, there has been a lot of issues about Ifanyoba which are not treating on Facebook. Go and show me your comment. That you genuinely love this man. You cannot show me. But name program make go myself on a beer bar, be not comment nonsense. Be not comment nonsense. So say far we feel no ekube na make Ifanyoba. Mgbe a chọrọ ikwe mmadụ nọ na somewhere we mee video we claim more no ndị nwa na umelu kwuru datin no dey speak for so and so people we kwuo mmadụ etikwo n'isi na Nnewi na eme nka. What did you say? What can be worse than denying a man a burial in his hometown? Onye ahụ pụta kwuo ye pretend ya bonye ndị ọzọ si na nda kwurie why no dey speak out of his own hatred or conceive n'obi. Kele ife ikwulu, you did not say anything. And this is the same man you claim that you love so much. I know your games. I know your games. Play that game maybe in a play. When you bring it to my doorstep, I will teach you sense. I will teach you sense. Ogechi is not a saint. All of you are not sent. So why should I abandon this devil and come and stay with this devil? I will rather stay with the devil I know rather than going to stick with the angel I don't even know his or her intention. Yes, it is as simple as that. So why do you want me to come and align with you to fight the same cause you are guilty of? Man, another like Eziokwu, when Mirabel came to me,
na inbox. I simply advise him. Can I advise him here? When say my sister, can look at this thing in a Ogechi share si we put up. Can if such thing remain on your phone? That is not even on him. Can if in a delivery on your phone? I gave her advice which she could have simply taken, but she refused to take it because if I shall Kanyana one young emzo paracetamol where Mawaka and Newu. Such kind of bitterness and hatred among Igbos, and you people are supporting it and taking side with it. Call a spade a spade. It is very difficult to call a spade a spade. But when you do that, you will be glad that you did a noble thing. You may not know what you have done today, but posterity will always be fair to you. Yes. Condemn me for joy when you see it. It doesn't matter. Oh, na mpogas your kanko. Mwe shoputa na nje mayono na kesi doro na mma pasha. I will say anything about it at all. Emeshie mo no gafe. Emeshie mo no gafe. Simple. Manawo no he. How can you bring two people who committed the same offense and you want me to start treating one as partial? The only difference in this case is that one is my friend, one is my friend. So, since one is my friend, the one you are even trying to defend is not even your friend. Don't even have any relationship with Onya. You don't have any relationship with Onya. So what stops you from saying the truth between two strangers? Two people who are strangers to you. Ogechi is a stranger to you. Mirabel is a stranger to you. Madam Justice is a stranger to you. They are all strangers to you. So it is even easier for you to say, medewe ni ifu unu na-eme unu na-etendi Igbo ule. No. Oho fonye na-etendi Igbo ule. No unu na-etendi Igbo ule. Oho one person na-etendi Igbo ule. Oh no. Na-etendi Igbo ule. Ikwu onye etu a. Only little or few people will come to tell you something wey possible because some money generalize the whole issue. The other go. So among able unu si enweta stance unu si enye this kind of judgment unu na ade enye. Ogechi iwu nka. Okay, kita are ka m forward comment. Keda ka m forward comment ka mara ebe comment kwụsịrị. The other go, comment na area be basis. Ha dore ma afu ya. Comment jururi eba since amodore ma anọkata mfudebe new comment eba. Amodo nna ka na drop the comment eba. The other go. So, ovive na agwadewo no wo. Akudo, I will read out your comment. Ezugo, continue supporting the devil, you know, good for you, but can you kindly tell us where you guys are hiding the woman running us Abiola? Then, if he goes himself in emotion, because only with shame, you will not write it. If you say you are more sophisticated than we are, if you say we have more, you have more contact than we have, why can't you go and fish out Ogechi? It is a simple task. I'm asking you, why must you ask me about Ogechi when you have what it takes to fish her out wherever she is? It is a simple question. If you can't answer it, then I've gone on without our direction. How can you be asking me about Ogechi? You should know better. Yeah? You should know better. You should know better where she is. You shouldn't even be asking me. You should know better where she is more than me. Yes. You should know better where she is more than me. Do I know where she is? But you should know. Because you are the one who have all the contacts
You are the one who have what it takes to bring her to book. You are the one who have all the connections they win in Nigeria. Yet you are asking me, and where he from my able get you know. Eh? Oh no, born in America. I said, I'm a born no, in a country very far away. But on car no Nigeria. Ogechi Njaka in a state of confusion, even in Nigeria. Oh no, in America. It's in America. We nka uno bia na Nigeria. Ntu ahụ si weti na Bulgaria na America. Who's waiting kwa na Bulgaria na Nigeria? Ina agbagari. Ina eri onwe gi igbubu. Na business ya gbasa ho. It is not your business. These are two people. Na anu. They have said unthinkable things about each other. I've repeated it before. They have said unimaginable things about each other. It is very easy for two of them to swallow their wounds. Necessary people are caution her. Caution her. All you know where if Hana Abune made wrong. Let them know if I had a mad wrong and they will stop it. But it will be so bad and I'm going to Zohi. If you can make an Zohi, Sissy Chota, Mwemeka Kebu, why not? Why they bury man? Either way, they bury man, Uno. Either way, they want Mamma Nuno. Yeah? Either way, they want Mamma Nuno. Either way, they want Mamma Nuno. Mana na acho onye enusi no be John ka egbuo deri egbuo onye enusi you go egbuo deri egbuo onye bisi I have very difficulty understanding my message, but one day you will understand this message someday, but not now. But how me I got there iye mecha I got there or if I na analog. I repeat again. Don't come to tell me, hello, Ogechi Njaka, support Ogechi Njaka, because I cannot do that. Ogechi is my friend. Ogechi we for joy on eme. It is left for me to caution her behind with phone call. The other people, they are not my friends. They are not my friends. Some of them has never even been my friends before, if not all of them. Especially the fact that Nigeria wonyo. Can you well to do? Manangoma follow ni ifo keke melu kokonkwa melu. Ngoma follow ni ifo keke melu wifo konkwa melu. Ijisi ike na achu keke ke egbuo. Akude ni football di fi melu onwe. Iliwo onwe gi igbubu Ogechi na ebe ọ nọ kịta aṅụrụ Hollandia yogurt ị nọrọ ebe a na-akwụgharị na comment section na-akọ ọnụ ebe ọ na Ogechi nọ kịta akpọ m ebe Ogechi nọ nọrọ ebe ọ na Ogechi nọ kịta I can tell you that na Ogechi na ebe ahụ aṅụrụ Hollandia yogurt. Here I go. So, can you see here? Ebo no. Show me my bono. But I can tell you categorically clear that Nebo no Ogechi no. Ogechi ka umma. Or too difficult for you to understand. Or too difficult to understand. Okay. You want to go? Jenu Showe, oh no, you people know it all. Connection unu nwelo apie eko. So Jenu Showe, Shoba na eko nu mude ndala. To bless people. Ogechi ko unu nwelo unu na alo. Bitterness.
Okay. Chinedumu Chukunedum, you have overstayed your welcome here. Ban Nedum from all live stream. Confirm. Case closed. It was a fake account to Bataketa in order like this. In Enyo. Martin Mbadoga. Ban Martin from all live stream. Done. Case closed. Piam. The other go. Nenu. Akudene. Ina na-eru anya ọkụ n'oge echi na-agba GLE na America. Are you aware na ọ na-agbakwa GLE na Nigeria here? Ị na-eru anya ọkụ. She can't work 16 hours. Continue working 16 hours for the rest of your life. Ejena Zuike. You are working 16 hours. Continue working 16 hours. Mr. 16 hours. Mr. 16 hours. In our 16 hours. Now we put our well. Continue working 16 hours. Ogechi si America, bia Nigeria, ebia Zuike. Mike Obi because Adro it doesn't ever he get enough. Oh, I have to give you the it does not so do. Eh? Ma even emekusi jimegbu in on America. Come on, obodo na ino kana alụ 16 hours. Eh? Alụ 16 hours. E ya alụgidoru 16 hours. Lower 70 years. E kana alụ 16 hours. O se kan nkosu n'oge. Na alụ 16 hours. Fugitive. Ya bịa Nigeria na alụ 16 hours. Ị na-ebe akwa na Ogechi na-agba GLE na America. Emana ọ na-agba ahụ GLE ebe. Emana ọ na-agba GLE ebe. John Debia arrest your motor driver. John Debia arrest your motor driver Jebue. John Debia arrested Debia arrested a classic munitions. John motor driver na anya. In our Lord 16 hours. you are working 16 hours, but she's not working 16 hours. You equally sweat ya hell lot of 16 hours. Yeah. Lower 16 hours. Amanda. Opa kweli. Opa kweli. Opa kweli o. Ọgbasa ọgụ ka n'otu je buru ka n'otu nke mma ada asaghị ya ha na m like ịda asa ụdịgo the moment ị gọrọ iyi ya blọk ọngụ mana ha ezi ha agụ iyi nọ na ife ị na-ede ewu ife mma ada asa ana m asaghị ya mana ịgọghị iyi blọk ọ mana ịgọghị iyi wụrụ ha asa ife a ka ị na-ede mma ada asaghị ya she's not even a nurse. Who cares amamife ị na-alụ. She's not even a nurse. Amamife ị na-alụ. Who cares if she's not a nurse? Amamife na-alụ. Amanangwa na ohi ka ị na-ezu. Yes. Ife ọnwụ na ọ na-alụ na America were enwe ego. Although different from nke ị na-alụ. Yes. Ife ọsọkwere nya were ife ọ na-alụ na America were enwe ego. Yes. Okay. Onye inbox ma ewe n'iwe o. Ewe n'iwe. Ka m chọọ akaụntụ o. Nọmba ị na-akpọ kịta ahụ nọmba nji. Ka m chọọ akaụntụ. Kelee ebe. Okay. Ka m delugo. Nwe nwebere ndidi o mma ahụ blọk kwazi oketa o mma ahụ blọk oketa
ịghọtago amamife ị na-alụ kedu ife ị na-alụ mụ na gị nwanne mụ na gị ọ na-alụ ebe ahụ ka ị ka m mesi ma na ife ahụ ịgwa m ị na-alụ n'ife ị na-alụ so ife onye kpọrọ nkụta ọza Ogechi gba ahụ nọọsụ ka ọ na-alụ na Amerịka nọọsụ ka ọ na-alụ ịghọtago so ọ gbasara m Ogechi sịghị na ọ na-alụ nọọsụ na Amerịka in fact Ogechi gbaghị na onwelu factory ọ no kweta because amụọ m ife ngụ nwa na-alụ gụnụ ka ị na-alụ eso m ga-eji ọrụ ebe ahụ ị na-alụ ife dị important wụ Okeke jechaa amị ka afụ butue ọ mgbe oke anụ m ọnụ dụka ọnụ ebere ebike makwa voice ya ọ mgbe Okeke jechaala amị ajụzie ekele ebe butue nọ afọzi butu Okeke like etu o si wee bata weda na ọ na-alụ nọọsụ ọ na ọha alụ nọọsụ ịghọtago golu Mercedes GLE ịghọtago Mercedes GLE that one mata ụga ife moto ahụ nọ kịta na Nigeria is almost 40 million ịghọtago 30 something to 40 million ogorie shọ driver wee burie mụ na ya obi America kedu ife nji ife Ogechi na-alụ na America eme ọlụ ọ na-alụ na America wụrụ ọlụ ọ na-adị iwu ọ dị iwu America ndị America jide ha kpee ya ikpe simple ị na-asị m na ọhọ ivu na nọọsụ what is my business what is my business na ọwụ nọọsụ ka ọ na ọhọ nọọsụ ana m ajụkwa ajụjụ no be their mate na first lady achọrọ nka m gwa onye 16 hours ka ọ malụ nwanne m ajọrọ ka m gwa onye 16 hours ka ọ ma na ka ọ ghọta ka o wee ghọta level of ife anyị na-ekwu ị na-asị she cannot work 16 hours ị ghara elikwuo 16 hours ya ị na-arụ ọrụ ya ka ọ wee tacha afụfụ 16 hours ya another person erie ya ekpe okay ọ sịrị na Nigerian people she go dey buga for we know how it was here she bought GLK for auction send home dey buga for na GLE $6,000 Madam Daisy okay Akudo nwanne m all of us go na moto na America we have all bought cars from America and we know ogorie $6,000 babe jee na calculator go pialum 6,000 times 165 mba 6,000 times 170 ego ne mba 6,000 times 1,700 $10,200,000 $10,200,000 okay now onye na-ebe ama ego na-eji agba moto ọnwụ na-awụ from 2015 up gba Akudo n'igoro moto a $6,000 which is a lie which na na moto ahụ na ihe ego ya anything less than $10,000 na America which is a lie anyway but let us assume that no go $6,000 which is over 10 million then o wee mee shipment ya wee mee clearing ya somebody gbakwa nwanne anyị nwoke a na ego atịrị na moto a achịwa na 20 million nwanne jee hapụ n'okwu ahụ nni okwu ahụ nni even if na auction what about shipping and clearing in Nigeria seaport emekus hapụ na ha emana GRE at this time Ogechi batara Nigeria o nweghị ife ihe eme moto ahụ ka moto ahụ kwụrụ n'aka ụdị ebe ọsọkwụrụ ego goye na America o nweghị ife ihe eme moto ahụ ka buying shipping and clearing na Nigeria ka moto ahụ nọrọ n'aka less than 20 million although possible
so o dogbu merie hapụ na anya ọkụ na ọhụ onye unu kpọrọ asụ na asị ya nwụọ mmadụ agha nwụkwu maka na unu kpọrọ ya asị ịghọtago now Akudo having said this I want you to tell me Akudo onye ebe ka ewu Mr. 16 hours. I want you to tell me onye ebe ewu. I want to go there tomorrow ka m fụ nke pakịrị Mr. 16 hours. Show gwa m onye ebe ewu gwa m family. I want to go there ka m mara nke pakịrị begu. Hai Chineke mekwalụ mmadụ ebere. Chineke mekwalụ mmadụ ebere. Akudo nwanna Akudo nwa mama Odogwu Akudo they talk out of jealousy and that is why na ha na-ekwu ụfọdụ ife ha agụ ife ha na-ekwu ọnụ like ị na-ediri ije tukwuwe na Ogechi na-agba GLE ị na-ehusi ya anya ọkụ all round o kwesịzị na ife abago na anya ọkụ all round ife abago na all round anya ọkụ for God's sake, must you even condemn GLE Ogolo? Does it matter? Or GLE and Eziokwu? Are you saying that no Ogechi bought a ticket in America, Batawa Nigeria here? That no Ogechi even a go to Batawa? I want to know what the problem is. I don't think no when Bogwa no capital oil and gas. Na one na ko emeke any minute unless na gbaram na akụm onye wu unless na asị nkịta ezugo JPAC onye wu egbuo dike one of Ebonyi state onye ya asị m JPAC onye wu ọnwa na-etiri ọla one of eza ewe mkpa akụ Zion nkịta wee sie akụ biko kele onye wu ọnwa na-etiri ọla one of eza akụ asị m mụpụtara akpọ na onye paaki ji gaadị na abụ paaki Range Rover Sport paaki GLE 2000 na asị m oke ife ameluli onye a ji wee na-eme na GLE Ogechi na-agba anya efuru ya but ị na-asị m na nwanne Ebonyi steeti ma ndị Ebonyi steeti one bi n'okpuru eze ahịa ebe a makwa ndị Ebonyi steeti one bi n'okpuru eze ahịa they are more than 2,000 in fact they are more than 3,000 and ha ncha niile ewu ụmụnna akụ because onye Anambra steeti ọ na nwanne m ịghọtago so gwa m moto ya na-agba bayi si m na akụ Zion ma moto ahụ mụ jụọ akụ na akụ ya confirm na moto aka ị na-agba ikwughe afụgo m nke Ogechi na-agba I've seen it so gwa m maka nke ka anyị mara ụlọ ife ị na-anya ọ ife a ka ọ na-eme mbupụta Highlander m onye nweghị today motorcycle akọba ya ọnụ why should we be entertaining such kind of things? Why should we be entertaining such kind of things? Inwere go GLE, you don't have any business ịkọ GLE ọnụ. Etu ọnụ onye asị gote. Osokwe nyanwụ na ndị mmadụ nyachasịchara ya lesie ya. Inweho GLE, inweho right ịkọ ya ọnụ. Unless na inwere nkeke. I'm not jealous of what she is driving. I want to tell you guys that she makes so much noise that she drives GLK. Anyone can drive more than that. Simple. And Anya more than that, not anyone. Allow that person driving more than that to come and talk to us. That is the problem. You want to go? If you open and go, ahongo, Nanya more than that. Kelo queen will put an ekwu na GLE. Ekwu GLE na kpuo. Ekwu GLE na kpuo. Epụta na akọ GLE ọnụ. Onya wo fife na agwo. The thing na abazi na bitterness. The thing na abazi na bitterness. Ekwuo maka moto, ekwuo maka egwu a na-agba agba, ekwuo maka ife okwuru ebe a, ekwuo maka ife okwuru ebe a. Hapụzie the real issue with the problem. Yes. Now, post through video ebe onye nya na enwere okwu na akọ ya ọnụ. Ụfọdụ jekwara ebe a na akụkọ oge ọnụ. How do you people want me
to start even reasoning with ife unu na-ekwu? How do you want me to start reasoning with ife unu na-ekwu? It's a GLE baby. Ịghọtago etu a nke m si wee dee ebe a ọwụ nna asị gị n'elu pụta n'ụzọ babe, pụta n'ụzọ babe, pụta n'ụzọ. Nna asịzi is a GLK baby. Iwewe iwe. Kedu ife na-eweghị iwe? Is it not a GLK baby? Is it not a GLK baby? This is a GLK baby. Iwewe iwe. Ise na m na-ekwe nwa ya ekwuo na m nwere ihe ọ ya da afụghọfụ nke mmadụ. Nwa ya kedu ife na-eweghị iwe na m kwu na m nwere ihe? Unless na m ekwu na m nwere ihe why na m enweghị? Mana ọ bụrụ ha na m nwere ihe enwe m right ikwu na m nwere ihe ma achọghị ikwu is a choice. N'isi na Sabinus ha na-eme ha post nke ha ese ha congratulations. Sabinus ha na-eme ha go nke ha post onye ese ha congratulations. Ha ebu isi one from us. Mgbe Pela goro Toyota Spider Pela post urie congratulations na-ada ebe niile. Mgbe Pela golu Toyota Spider o post urie congratulations na-ada ebe niile. Ogechi gozie GLE post oye this is empire. You have been supporting Ogechi for all the insults she has been insulting people, including sharing. Those who need justice from her should also include you in this case because you are supporting evil. Berakwa. Anya mmiri. Anya mmiri ya apụghị n'anya. Anya mmiri ya apụghị n'anya. Anya nke ya apụghị n'anya. Ifu bụ ụdị ife. Ana m support for insulting people. Ndị na-support wo ngozi ka ha na-agozie. Blessing ka ha na-enye. Blessing ka ha na-enye. Ịghọtago? Mazimus Patrick onye mfegharị Dubai yesterday, South Africa today. Karaka. I drive LS 600 and my wife drive LS 570. My brother Aisha onye manono. Okay, outside this GLK, Deba, I have Lexus 570. I have Mercedes S600. I have Toyota Land Cruiser VX bulletproof. I have G-Gas Brabus 2023 model. Driver. Akudo kwa ịghọta moto mgbagasịrị ego nna anya. Akudo ịghọta kwa moto mgbagasịrị ego nna anya. So na Facebook kwuru na-enyegharị mkpọtụ onye ọ na-awụ billionaire na Facebook. Abịa in real life onwe onye ji one kobo chichi na-arịarị nwere onye ji. Mana ebia na Facebook onye ọ na-awụrụ ọgaranya, onye ọ na-awụrụ ohimiri na Facebook nwee ego. Philo Brown, thank you very much. My stand is, if you must condemn Ogechi, which I cannot tell you not to condemn Ogechi, but you must condemn the same people because they are guilty of the same thing Ogechi is guilty of. It is simple, and that is my stand. And that is my stand. Outside that, your hatred on Ogechi cannot change my friendship with her. Even yesterday, Ogechi, if you I cannot hate her because you hate her. It's not possible. Yes. Akudo, you go explain tire, no evidence. You go explain tire, no evidence. I only have 2 cars in America. I can't drive more than 1 at a time. GLE baby. You are just more with 9 cars in Nigeria. I have 9 cars here. You rather go. Okay, we 2. In LS 570 and LS 600. More with 9. No ka you no mba for ya for we man ndem were onu buli mmadụ obuli onu back onu enyebe mkpọtụ
respect your will. Look at if many of you na call your back. Opatapa fear keta akogwaro iwe. Look at if so many of you have been a comment section na go opatapa gogwaro iwe. So I caution onye goli caution onye gogwari. I condemn mmadụ na-abụ na anụ ọgụ. Ịghọtago ọgụ ahụ ka I condemn and not Okeke or Okafor. So for as long as you don't want to condemn both parties for doing the same thing which you are condemning, they are doing exactly the same thing which you are condemning, then count me out. Count me out. Or not possible. Count one out of it. If you can condemn both parties for doing the same thing, exactly the same thing. Hello? You want to go? Bebe na akwa ka unu ya dị ebe chọba na Ogechi unu bịa na page m bịa na achọ Ogechi chọba na Ogechi unu bịa na page m bịa na achọ Ogechi page m oyiri unu ebe Ogechi nọ onye unu ebe Ogechi nọ. But one thing is sure, you want to go? One thing is sure, and that thing is will yezu ohi kwụrụ n'enwe na-akpọ mmadụ onye ohi. Ọnya problem nwere with ndị nwa dibịa na-atụ mmadụ na-alụsị. Ị na-agwọrọ mmadụ ọgwụ ka o wee jekwute wayo. Ịghọtago? Ị na-agwọrọ mmadụ ọgwụ ka o wee je bute wayo. Onye a jegwuo wayo, egwurukwa wayo. Ife ọ na-eme ka emerie. Ị bịa na-alụsị ịbịa kụọ ọfọ n'ala. Afọ jee gbuoro m onye a na-akpọ Okeke Okafor. Ego ịzụta n'afịa. Ego ịzụta na spare parts. Ka Emeka na Jeru iwe je ịtụ ya na-alụsị. Ịghọtago? You are guilty of the same thing onye na-achụ. Edewe ọfọfọ eti wunu na-abụ. Ọ bụrụ ha na ife ahụ ị na-achụrụ ya ị na-asị na ọdụrọngụ ewelite ọfọ ya etiwu onye ahụ. Ọ karị ihe etu a. But if you want me to hate her because you hate her, you are a joker. I can't. Jude Dulu. Zuzurugodo pugodo ebe a first because na ebe ahụ for ndị ala. Off you go. Ebe a bụrụ for ahamazu ndị ala. Ala na-awụghị ijewe na nke Mampasman na Oraifite. Iru ebe a Mampasman agwọ gị ala. Ebe a bụrụ ebe a na-azụ ndị ala. Ịghọtago ahamazu ndị ala ebe a. Ala nke ụka nke ijewe na nke Mampasman. Mampasman na-agwọ ndị ala. Ịghọtago iru ebe ahụ ọkụọ chen pesanataghị ala nwere onwe gị. Ịghọtago so mekwukarị ona efu na m na-eme broadcast nọ ilu onwe. Don't come there and tell me Ogechi this Ogechi that. I block you immediately. Ịghọtago do not try to push me into hating Ogechi. I can't hate her because she has not done anything wrong to me. Yes. Ịghọtago she has not done anything wrong to me, so why must I hate her? The answer is no. Talking about the case at hand, those people who are chasing Ogechi are as guilty as Ogechi that they are chasing. So if I must condemn Ogechi, I must condemn them. Nevertheless, don't forget that Ogechi is my friend. If I have to talk to Ogechi, I call her on phone and talk to her. Now Mungwa jekwa talk what sense to ndeni. On a sponsor na-emeva opusisi ya n'ụmụ hazi ba anyị niile ọkwa onye na-achụ Ogechi no level allegation on somebody nọrọkwa at the point of arresting Ogechi na-elekwa accusation he cannot prove n'isi Ogechi apụta echi na-ekwu esoro mpụta bụ ịbịakọ ịfa ebe ijere arrest mmadụ ka ọ bịa prove ife okwuru. You are there alleging something you cannot prove. Akpọ ọkịta agwa wepụta evidence non as sponsor ifa or wepụta evidence no gbuo n'ụmụazị ba ya ole ihe wepụta mana ị na-achụgharị ya ọ bịa weta evidence. Biko I think I'm going to end this broadcast here. Ụbọchị taa amaala anyị mma.
daalụ ndị nke m let us keep our finger crossed ịghọtago ajọs nchọ ka adreesị ya ndị a ịghọtago onye nwee ntị ya nụlụ o nwere ntị nụlụ o nwere ntị nụlụ you cannot recruit me isi m siri ike isi m siri ike you cannot recruit me isi m kpọrọ akpọ karịa isi ụnụ ị na-achụ onye ohi jide na onye ohi jide na onye ohi jide na onye ohi jide na onye ohi ebe ahụ a na-achụ onye ohi ahụ ọsọ pịa ịmarụ foonu mmadụ na-akpa ịmarụ foonu mmadụ na-akpa nwekwa boldness na-achụkwa onye ohi ahụ ị na-achụ onye ohi nọrọ ebe ị na-achụ onye ohi mmaghalụ mmadụ foonu ya na-akpa dụkwa bold enough na-achụkwa disem onye ohi ị na-achụ alaka agwụ ọha alaka ọwụ na what else ka ị ya akpa ị na-achụ onye ohi nọrọ ebe ị na-achụ onye ohi mmadụ foonu na-akpa ị ka na-achụkwa onye ohi werukwa boldness ị mara na iwuru onye ohi ị ka na-achụkwa onye ohi biko I think I'm going to end this broadcast ka abalị taa amaala anyị ma daalụ. Thank you guys for watching this video. Please subscribe on this channel, share this video, like, comment, drop your thoughts on the comment section. Tell me what you think about this video, share and comment. Thank you for watching. God bless you.